second no in honorable Zeburudaya colleague with the year 430. I second no. Oh, what the children? Mama, but I'm not to work. Okay, query. Ndi egeremonu ndi eze biko that's when I'm going to go and Igbo go and ndi eze ndị na-eso ndị eze ndị ọbụla chiri echichi onye ọbụla n'okwu nke ya ana m arịọ ụlọ si ụlọ biko gbaghara m na leti m bịa ya na abịa m n'oge ọ maka ụmụ ọrụ ọsọ ya na ọsọ ya ma ka o si na dị na abịaruru ebe a n'ọka mma na abịaruo nche ife ọzọ dịkwa n'ime wee bụrụ ọ bụrụ na nna ya ukwu nwaala nọ ya prof ọrụ ya biko n'ụyọ na ọbụrụ a ga-ekwu ya akwụtụ ya n'Igbo ọgwa na-ekwu n'Igbo biko a na-amata bụrụ na asụ bekee ndị Hausa na-asụ bekee na nke ha na-asụ Igbo achọ ikwu ihe gbasara asụ ndị Yoruba dị same biko achọ ndị Nigeria nọ ihe ọzọ ebe nke ha na-ede na agwa emezi eme kọmunikwe agbazi ndị Nigeria mana nke anyị nọ ebe anyị na-asụrụ onwe anyị sụpụrụ ya no matter where you come from Igbo is Igbo. Honorable Zimbi, High Chief Chika Okpala, Chief Zeburudaya alias 430. Chief Chika Okpala, Tony Zimbi, Honorable Zeburudaya. Kama na mwana patrobi chikoro besi amba, nyamona Igwe nọ n'etiti anyị, Mr. Chairman, ọchịagha Ebiti Okiwe, ndị ọkammụta na University nọgasị nga, ndị ọbịa anyị nọba nọgasị, na ndị ordinary like me who are here. Ekwuru m okwu isu Igbo na-ekwusi ike. Na ife mekọrọ mụ na gị nwanne na nwanne bụ na-apụtara ịsụọ Igbo. Wee pụta sụba oyibo, anyị asụrụ oyibo gabadụ. Anyị jee na mba Amerịka ma na mba Britain maọbụ mba ndị ọzọ na-abụghị ala Igbo. Onye sụọ Igbo ile anyị tọgharịa aja. Jụọ ya enyi m, onye ebe ka ịbụ. Ọ sịghị na ewe onye Nnobi. Si ya Nnobi, which one Nnobi? No, yes. Idemli South, local government area, Anambra State. I say, now we don't be said. I go out of way of man. Or I'm coming for no. Or like I hear you, a bob and I another. I know, I know, Padu, Savaku. Not like I will cut your number. Because the way we don't have a go anymore, who say you get. So Igbo. I wonder what happened. I go to say you can. So Igbo. What are you? I believe Basal. I am one. If you go to Mayo, do see who know your my proof. Where Madama Kabulutu. Chika Okpala on the web, madam. If youth, they never subunobi. Tata. Bo Nela ne Moriana Luku. Momonaba Moriana Fito Monanambra Okuda Okusia Puta Rubo Ivo. Ekwere ewe n'ọrụ oyibo n'Enugu ebe ọ gụrụ akwụkwọ ebe nne mụrụ ya. Emesịa ọzụba ahịa ọzụcha ahịa zụta ego ka ejezie na lokal gọọmenti chọọ akwụkwọ dị ajụ ekpuchi lokal gọọmenti ebe ka isi bịa sị ga amụ onye Anambra eme ya ka ụmụazị ndị Igwe nọ ebe a ana m ekwu ya n'ọnwa ihe ọjọọ ka ọ bụ na o nwere onye tụtara ụdị alụ
ife onye Igbo ibe gị ga-eje dị ọrụ ma o jee n'ugwu Awụsa nye ya ọrụ yes enwetaghị ọrụ n'ugwu Awụsa nye akpata afa ji enupụ Belikiti ya na-enupụ pụa ebe ọ ya bụ agụcha akwụkwọ pụta enyebe ọrụ mana ịgwa bụ ndị Igbo nwanne anyị nne nọ n'obodo wee mụọ ya dị akwụkwọ niile ọ bụrụ ya n'obodo okwu ụgwọ akwụkwọ niile dị ya pụtasị ịchọ ọrụ na nke ise mba wenye Anambra ga-ewenye n'ọrụ ife adịghị from Abia Arabia ọ na-agbasasị ya ekwuru okwu na eburu onye Abia na ya bụ ọ na-aga enye gị ọrụ ndị ticha ndị nkụzi niile na-akụzi n'Abia awụ ndị Abia ha na-ele ha anya ala ebe ruo n'Enugwu asị na ndị Abia achụọla ndị nke ha ụlọ na ilu na Anambra asị Anambra achụọla ndị nke ọka anyị ga-esi gbuo ofu bụrụ ndị Igbo ga-ejikọ ọnụ wee chụọ ndị na-achụ anyị ọsọ ndị na-achụ anyị ọsọ anyị mafa ọ gịnị kpatara anyị ga-eji wee kpọọ ogbe anyị asị ụmụaka niile toro n'Enugwu bụ ndị Enugwu Ogui boys Ụwanị boys onye ga-abụzi Ogui boys na Ụwanị boys unu niile a ndị jere House of Assembly rọse na-arụkọ ebe niile dị ebe a onye ga-ebi na ya ọrụ ndị ha jere akwụkwọ ebe a rụba ọrụ ebe a ga-agabie ọnwa na nwoke nwere ana nke ere obe onye ga-abịa bido ụlọ niile ha na-arụ so ana m ayọ ndị ADF Foundation ha mara ka ha ebutere ndị Igbo ha bigo yọọ ha ka anyị mekọnaba anyị ka ọ dị mma ka anyị nwee attraction ihe mmasị a ga-ejisi na anyị bụrụ onwe anyị n'anya na ọ bụrụ na anyị bụrụ onwe anyị n'anya o nwere ebe anyị jekọ ebuzi ọrụ nkwusa dịrị n'anya kwukwela nketa anyị na mana ọ bụrụ na ifuru ife iji ada nwoke na-azụkwa eji echọ ọrụ na anyị enye gị ọrụ onye nke anyị nara ihe obeghị bụ ụmụ jee nụcha ọrụ na ga-enye ụlọ ọrụ ma o jee chọọ shed na ga-enye gị shed na ga-ajụzi gị which local government origin onye na-aza which local government origin ebe ị nọ ị na-atụ tax ị na-akwụkwọ ebe niile a na-akwụ dị ya which local government origin iwe onye ebe isi ole ife a ka sị ka ayịyọ ka m na-ayọ ọ bụrụ na ọka na ịbụrụ na ebe mara mma ka Chineke dozie okwu dịka ọkpọkọrọ na ya aka Zeburudaya ekwerikogo ị na-ekwu ka mmadụ egbe nduru n'obi biko onye otu m ifedere ya ihe anyị nọ kịta bụ ịwụ